Igbo bụ Igbo, ekenekwa m unu. Ekene m ozuzu eke, ekene ozuzu oye, ekene m ozuzu afọ, ekene ozuzu nkwọ. Ọkwa mmụnwa nke njika nwe ha anyị Chukwu, nwe ebe anyị nwe ogushi, nwe alele. Abụ m onye eberi ọmụma, eberi ugo. Abụ nwa afọ ala dike omuo. Eberi ọmụma nọ na Rivers State, Eche precisely. Awụ m dibịa, awụ m onye omenala, ana m eme omenala, awụ m onye ihe omenala na-amasị, awụ m onye na-elekọta aja ana be nna m. Asị m taa ka anyị ga-enu ntị n'ife gbasara omenala. Ndewonu, ya gazie. Ụbọchị taa ihe nji maka ya wee bịa n'ụbọchị nke taa bụ ihe gbasara alụ na ịkpụ alụ na ndị na-akpụ alụ n'ala Igbo dịka o si gbatara n'ụbọchị nke taa. Once again, my name is Adrija Mmiri. I hail from Rivers State, eberi ọmụma precisely. Ihe gbasara ịkpụ alụ, ọ gịnị bụ alụ? Alụ bụ ihe Igbo kpọrọ alụ. Ihe ọbụla bụ ihe ndị maọbụ ọdịbendị ha kpọrọ alụ, define ya sị na ihe awa alụ alụ. Mana o nwere alụ ihe eji nwu ụbụlụ wee pịachapụ wepụ. O nwere alụ ihe eji nwu, nwere ife ị nwere ike imenwe iwere ose ọjị wee jụchapụ. O nwere ife ị nwere ike ime iwere akwa were jụchapụ. Mana o nwere ihe ị nwere ike ime ụbụlụ na akwa na ose ọjị maọbụ ogirisi agaghị emenwuru gị ya. Kedu dị ihe a? O nwere alụ a na-akpụ akpụ. Ịkpụchakwa alụ a, ikpochi onu n'iwe dị na ya, maka alụ na-ebute iwe. Alụ na-ebute iwe. Alụ n'ọnụ oyibo wụ abomination. Abominable acts na-ebute iwe na family, village or community at large. Alụ nwanne idina nwanne ya bụ alụ n'ala Igbo. Nwoke idina nwoke ibie bụ alụ n'ala Igbo. Nwaanyị idina nwaanyị ibie bụ alụ n'ala Igbo. O nwere nkụziri n'oge gara aga kwuru maka ihe na-adọchie ụmụ ikorobịa azụ na ndụ. Ha nwere ike na-eche n'ọchị ha. Maka ihe dibịa pụtara ime kịta ahụ, ijebe dibịa ọchịgharịa ọsị gị na ọchị gị na-enye gị nsogbu, na ọchị gị bụ the highest deity, na ịmalụ chi gị, ife niile dị n'ụwa adịla gị na mma. I am not disputing that na chi gị nwere major role. Chi gị bụ ngị nwa, onye awa anya gị na mmụọ. Mana o nwere mmụọ ndị ọzọ sokwa gị bịa ụwa na-abụrụ sọsọ chi gị. Maka o nwere mmụọ chi gị kọrọ mba, chi gị jalụ makụọ wee n'ọgụ ụwa. Ana o nwere nsọ onye nwa nọlụgụ ụwa. Kedu ihe ọ na-asọ? Ị makwa na o nwere ndị ọbụla chi ha abụrụ sọsọ ka igbuori ya anụ sieli ya ite bụ ihe na-agụ ya. Ọ bụ na chi gị chọrọ ka ịkpụ onye alụ. Take for example, ọ bụrụ onye mere alụ tupu o wee nwụọ, o wee nọgụ ụwa, ị ga-akpụ ya alụ. Ihe a na-akpụ ya bụ alụ onye ụwa. Ọ bụrụ onye chi ya gburu mmadụ, aka ọbala dị n'aka, o wee nwụọ, ị ga-akpụ ya alụ, kwa onye aka ọbala. So na chi pụtalụ n'afa abụrụ nọ ngị ji esieli ya nni. Mana ka m hapụ ijebe side a, maka ihe gbasara chi is a very wide topic. Adị m apụtabụ online nọ ndị mmadụ sị Adrija come up bịa emebe nkụzi. You have so much to offer to our generation now. Ịgbachi nkịtị, i wee nọ
ndị mmadụ na-akụzi na-emesi things, ndị mmadụ na-ewesti ego, na-enwe hatred n'ebe ọdịnala nọ. All this thing many is okay. I will come up. Nkuzie nke mmalụ. Onwe nke ndị mmadụ demandle or any question nwetara from my followers that I cannot, na madro able to give at that point. Ngwa gị nye m time. Enwere m ọga. Arinze anụfe ngene. Okwu dịrị onye nsọ na Nnewi. Ọga dị m lawyer. Ekene m gị nne ka isi wee nyelụ m aka bring them up to this level. O nwere people ndị nyelụ m aka in this journey. Ihe dị n'ụwa bụ mmụrụ mana have a listening ear. Agwa gị ka ikweta ka ị mụrụ. Mana ka nnachi ebe a ka ihe anyị na-ekwu ihe gbasara ịkpụ alụ. Ịdị na-enwunye mmadụ alụ ka imelụ. Ị bụrụ onye na-abụ abalị agba aka ịhụra nwaanyị ga bam ịrọshi anya mma tanya mma onye nke mmemme nke nsa ga efele nsa hapụ kene na efele ka ndị nwe efele were aka fa saa efele fa hapụ efele ongi iriri ongi debelu. Ịnọ ebe ị na-asa efele satala onwe gị ụchụ. Ịnọ ebe ị na-asa efele satala onwe gị ọbụmọnụ. Ị na-edele ịkpụ alụ. Ị bụrụ nwaanyị iteli ime ị ya akpụ alụ. And let me also tell you, though in subsequent times I will come up with this topic. Ite ime na ani Igbo is not just alụ. Ite ime na ani Igbo in some communities and villages a direct battle challenge with a deity. Abụrụ ndị nwere akpari ọmụmụ na befa maọbụ ọdọ ọmụmụ na befa. Ite ime, you are in trouble. Mana nke a ya dị for another time. Ị bụrụ onye na-eso nwaanyị di ya nwụrụ anwụ ịchọpụta ịya akpụ alụ. A lot of things dị na anyị onye bịa ọjụọ ese kedu ife bụ alụ. First of all, before ibido omenala jụọ ese ife ndị be nna gị fa na-asọ. Jụọ ese ife ngị nwa na onwe gị chi onye n'oge ụwa ihe ọ na-asọ. Then ịchụpụtasị ihe ndị a izeeli ya mana onwe ka isi fall a victim of this. There's every need for you ịkpụ alụ. Then onwe ndị na-akpụ alụ n'ala Igbo. Otu ọmụnwa wa ajịrịja mmiri na ọma akpụ alụ. Ebu m ọfọ obibe nna m mana na ọma akpụ alụ. As it stands now, ndị nri bụ ndị nwelu the authority ọtọsị nri. Ọha awụ ndị nwelu the authority ịkpụ alụ n'ala Igbo. Otu o sokwụlụ now. Ha nwa bụ ndị na-akpụ alụ. Onye ọbụla ije na nke ya asị gị na ya akpụ gị alụ gbapụta ebe a ọ bụ na ọ bụghị onye nri ma ọ bụ na mmịa si na nri. Maka onwe onye mmịa nwere ike si na nri o jee ikwu nni ya jee mee ihe o kwesịrị ime ya asanye ya dịtịn ọ dị possible. Mana onye ọbụla na-enweghị any link to nri onwe ihe ọ pụrụ imenwuru gị ma ọ bịa n'ịkpụ alụ. Nwaanyị anaghị akpụ arụ n'ala Igbo. Nwaanyị anaghị akpụ arụ n'ala Igbo. Ọ nwoke na-akpụ arụ. Ana ọsọ ndị si nri ife na-akpụ arụ. So ọ bụrụ na ịchọpụta na o nwere ihe mere n'idede ka ịkpụ arụ, my dear, go to the rightful people that has the authority to do so. Ịkpụcha onwe gị. Ọ bụrụ na ọ na-afịarụ gị ahụ ma ọ ga-afịalụ gị ahụ ma ọ na-emaghọ a reliable source that will help you in doing this cleansing. Ịkpụ alụ nwere na-akpọ alụ abortion. Abalụ onye tele ime alụ na idinere nwunye mmadụ so on and so forth. Ma ọ na idinere nwanne gị ma ọ na-ebu nwoke na-edina nwoke ma ọ na-ebu nwaanyị na-edina nwaanyị. Ọ bụrụ na ị nweghị ike or you don't have someone that will help you, you can contact me. O nwere onye na-akpọrọ m alụ ọ na-abụ nwe ndị ọlụ bịa na nke m mmadụ bịa na nke m kpọọ onye ọkpụọ alụ. Some villages, states, communities, clan onwe na anyị na-ejecha kpucha obodo. So ọ bụrụ na ị na-anya na onweghị onye nọ gị nso, you can get them or reach to someone that will help you, you can contact us. You can let me know, then we'll help you. Ndewonu, daalụ rinne. Once again is your brother Ajịrịja Mmili. I hail from Rivers State, Ebere Ọmụma precisely. Awụ m nwa afọ ala Dikomo chekara mo, Ndewonu, ya gazie.